nwoke mụ na ya mụrụ nwa na-enye m kọndishọn n'elu alụlụ ala o ji m welụ. Ofu nwaanyị asị m na ya nụrụ di o, na ya batalụ mụọ nwa nke izizi bụrụ nwaanyị, mụọ ịbụọ bụrụ nwaanyị, mụọ ịtọ bụrụ nwaanyị. Ịghọta, mana bifo nya mụọ nwa nke ịtọ na ya jelu skuulu, ịghọta, jesie wee bịa ka mụọ nya bụrụ nwaanyị. Mana mgbe ya mụrụ nwa afọ ya chigele azụ ebe afọ ka ya ghọta misteki ya mere o ji wee bụkwalụ nwaanyị. Mana kedu ife a ga-eme na ya adụgo imenụ so nye busie nye mụọ. Kana mgbe ọ mụrụ nwa nke ịbụọ di ebidogoli baba sị ya ma ọsọsọ nwaanyị ka ọ bịara ịmụrụ ebe a, ma ọsọsọ nwaanyị ka ọ bịara ịmụrụ ebe a. Ka a mụzala nke ịtọ di ya ajụkwa o sị na ya chọrọzi ya wee sị ya na ya mụrụ nwaanyị na-atọ does not mean na ya ma mụ nwoke. Ọ sị ya na ọ ma mụ nwoke na ọsọ nwaanyị bụ ife juli afọ. Ya wee sị ya na nna misteki ya mee ya biko ka ya mee ihe a ka a try kwuo ọ bụzi ya na ya mụrụ ọzọ ka ọ chọza nwaanyị ọzọ or whatever chọrọ ime. This guy jụ Joseph na ọma mmetụzi aka a na-ekwu ojego chọọ nwaanyị ọzọ si ya ọ bụrụ na ọ ga-anọ ya nọrọ, ọ bụkwa na ọ ma nọ ya si bie pụọ. Ka o si agwa ya okwu na ka o si emie na ka everything ịmago na ọ dị too much. Ya wee kpọọ nwanne ya nwoke ejimi ya wee gwabịa agwasị anya a na-ayọ this guy ọjụ. Ya wee sị na ya ma nnọkọ nnukwu ya nwaanyị ọzọ na o nwere ajọ ife ọzọ ya melie. Ịghọta kịta o wee sị anya na ban. Ya wee kulu ụmụaka ya wee na luo na ejimia is doing well. Ejimia wee nyebeli aka wee zụba ụmụaka na atọ n'ụwa. Ọ sị m ka a na-alụ iwe woketie dị ụtọ ihe dị egwasịrị ya sị after all na nwanne ya nwaanyị na-ebe nwa na ọkwa nwaanyị ka ọ mụ na ọ jisi ike ka o ji mụta ofu nwoke. Ya wee mapụ wee jee gụsị akwụkwọ afọ ya gụrụ ọfụma ịmago onu jekwulu nwoke ọzọ tụbịa ime. Mgbe nwanne ya nwoke mana ya dị ime na ọ dị disappointed. Ya wee kọwarala ya wee sị ya nwanne m na ọ bụ na ya mụrụ nwoke na ya ma ndụ happy na o nwefe megide ka ya dụ happy. Ya biko ya wee pasịa dị nwa mụọ ya ọ bụrụ nwa nwoke. Ya wee weli ihe wee kee n'ume wee zụba ụmụaka. Nwanne ya nwoke is doing very well. Wee zụba ụmụaka ma na university zụsi afa. Ọ sị m nne na ife a ji wee kpọba m wee kọbala m ihe a na-abụla na adị ya nwaanyị achọrọ ịnụ di, adị na nwoke chọrọ ịnụ ya kwụzụla akwụzụ na nwoke akwụghị ya tago. So ịgbagonu ka a na-akwado ihe a na-akwado ihe a na-akwado ihe a anagide wonde adị ya nwaanyị wee bịa wee sị ya mama ma ọ ga-agwa papi ya na ya chọrọ ịnụ di. Makwala na since afọ na nwoke just mee ife abandon ọ da address ọ chọrọ ime ogbogoro ogbedere apịghata na ya wee sị ya na nke afọ ama mme na ya ma ngwa papi ya na o nwere ife megide enu ka agwa papi ya si wee kpebekwa na ịmago onu na adị ya nwaanyị na-asị ya na ya siri anya gwa ya ka ọ bịa were ife dị n'isi na ọnya gwa ya ka ọ bịa nọla na afọ ihe ọ ga-emis apịghatago ịmago onu. Ya wee chebe ihe a chekịta ihe a sie n'iwe na ya nọla ebe afọ ka nwoke a wele gaghị eme n'isi nwa abụ na ya nwụrụ anwụ na ka ama mme eniwe n'ife adị ya nwaanyị kwuludo na ọ da ka ya gwa ya. Ya wee jebe wee gwa dị ese na nwa ya nwaanyị chọkwa na ịnụ di na ọ bụ na ọ chọọ ka ọ bịa sọsịa na ya anụgo na ya ga-echi eje. Ya wee na o mesie kpọọ nya sị ya na nsogbu adọrọ na ya ga-abịa. Ya gbakwa ya nkịtị mgbe a ga-eme ego gba nkwụ na-akpụrịta. O wee mesie wee kpọọ ya wee sị ya in actual sense in tradition nọ na bie ka ekwesịrị ịnọ wee mee ego adị ya nwaanyị na ọ bụrụ na be nne ya ebe ọ nọ wee zụ ha regardless ife men na ọ bụ na ọ chọọ ka a nọlụ na ndụ ụmụ ya that na a ga-eburu ife niile a ga-eme gaa na bie bịa mee ego doga gbaa nkwụ ya n'ọnya bụ na ya nọrọ na ọ bụ na ọ chọrọ ime like that then na ya ma mbịa. Ọ sị m nne ya wee bidokwa wee beekwa akwa afọ ya belu mgbe afọ this man hapụrụ ya. Ya wee bido wee beekwa akwa afọ ya belu mgbe this man hapụrụ ya o because na mgbe ya mụrụ nwa nwoke na ya kpọrọ ya wee sị ya n'oge nwa bụ ife nwere odogwu eji amụ nwoke na ọ bụrụ nyanwa na ya amụgo nwoke apụghị ghọtago. Ọ sị ya na ọ na-abịa na ya jee gbaba akwụna mebe nna mebe ibie. Ọ sị m na ihe na-ewutie abụrụ na ọnụ nwaanyị ọzọ nọ na ka the lady bata na ọ bụ ụzọ mụọ ụmụ nwaanyị na-atọ ọ chụrọzịa
akwa ịghọtago the lady wee jebe akwụkwọ wee mesie wee mụkwazara ya nwoke na which ife ayọlụ die den ya nyego die chance ọjụ onye bụ ihe na-agbawa ya obi oge ọbụla ya lotelie ọ na-agbawa ya obi ọ sị m kịta this man wee sị na ya ga-abịa ka abụrụ ihe anụnwa mee ya ọ sị m nne na ya chọrọ ego na ya chọrọ enyemaka that ụmụ ya is doing well ịghọtago ife ụmụaka amakasị nwanne nwoke bụ ejima ya ha ọ sị m nwere fedo ka ejima n'ụwa anụnwa is there for them mana nwoke inye condition ya duru nwa afọ bịa bie ka abịa mee ego gba nkwụ na ya ma mmie ọ sị m nne na tụbanya ga-emie ya sị nwa ya nwaanyị ya na di eje eme court wedding nye ụmụnna ife ha ịghọtago because n'ọkwa ụmụnna ndị be nna ya ka a na-ekwu maka ya o na ya da-ajụ ajụjụ anụnwa na ya ga-ekwe mee ihe this man kwu how wrong nyado isi that na ya ma nnabe the man eje mee ego nwa ya na o wegologo mgbe n'isi na o nwere ife otile n'ụmụaka na adị ya nwaanyị 7 years ya wee sibe di ya wee pụta afọ ịghọtago so now na di ya nwaanyị na-anụ di n'ọdụ 26 years old now this man wee bịa wee sị ya na ya ga-ebulu all distance bunetebe bie wee bịa mee ego after ka atasịala afụfụ niile na ya ma mmie mana ya chọọ ka amalife ndị mmadụ lụ so nwanne m kedu filo ọnya bụrụ n'ime ego na ịgba nkwụ bujebe nwoke ka udo wee do ka o wee solu tradition ka onye gbadimanọ nkịtị ebe nwoke chọrọ ịdụ adịya nwaanyị achọrọ ịma ihe onye ididebe bụ venue ọkwanụ mmadụ ka anyị bụ mgbe ụfọdụ o nwere ife na-agbawa obi hapụchakwa tradition which is important too but o nwere ife na-agbawa obi ịhapụ nwaanyị for years o wee zụba nwa zụsịa kịta anụnwa ili aka nwa elugo iwee mapụta maka nọ nwoke iwee mapụta maka tradition iwee mapụta maka na ịmagolo right gị kịta ịmarọzi na ịzụ ụmụaka fụ bụ right gị too this woman sị m nne ya just chọọ ife ihe ndị mmadụ ga-ede na comment section because na iwu dị ya n'afọ buru ibu ịghọta na ihe a ji wee sị n'ọsọsọ na comment section ka a nwere anything to do with people bụ maka ya eme ịkwa mmadụ iyi o Chineke aghọtakwadụ m chei ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.